I will be coming back to Nigeria. I don't know yet, but anytime I come back to Nigeria, Ngagana Gospel of Truth, I will worship with them. Share this message to go viral. I will worship with Mathias. I am the demon crusher. Of course, you know my face is not friendly. Tongungwa eri nage miage cho tinyage pipe miage cho. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ otu ihe onyonyo nke si n'aka nwanne anyị nwoke a bụ onye ụkọchukwu onye nke kọwara onwe ya dịka demon crusher. Ma ya bụ ihe onyonyo bụ otu ozi nke o zipụtara bụ nke o ji wee gosi nkwado ya wee nye nwanne anyị nwoke bụ Maazị Ezeaku Ejiofọ, onyeisi ndị otu na-enyere ndị ogbenye na ndị ihe na-esiri aka bụ otu ama dịka Igbos Love Themselves Charity Foundation, ma bụrụkwa onye ozi bụ onye chịkọbara ọgbakọ omenala bụ ụzọ eziokwu. Na ya bụ ihe onyonyo dịka onye ụkọchukwu a siri wee kwuo, ọ sị na ọ na-abụ ya lekọta ka ọtụtụ ndị kpọrọ onwe ha ndị ụka ndị otu Kristi si wee kpọọ Maazị Ezeaku asị ma na-agbaso ya mgba. Ọ na-ajụ onwe ya mọkakwa otu Chineke a ka ndị a niile na-ekpere. Ọ wee sị na ebe ọ nọ na-ewute ya nke ukwuu bụ na ụfọdụ n'ime ndị ahụ na-akpọ Maazị Ezeaku asị bụ ndị na-anaghị ekwe akwado ọrụ ọma niile nke ọ na-arụ n'ala Igbo bụ inyere ndị ogbenye aka. Na ụfọdụ n'ime ndị ahụ bụ ndị na-aga ụka ndị Yoruba bụ nke o ji ụka Redeem nke onye isi ha bụ Pastor E.A. Adeboye wee nye ihe maatụ, wee sị na ọtụtụ ndị Igbo bụ ndị so wee na-agba Maazị Ezeaku mgba ga-apụkwa wee gawa n'ala Yoruba gaa nye onye Yoruba ihe karịrị ijeri naira 27 bụ over 27 billion naira nke ọ sị na ndị Igbo tụkọrọ wee nye nwoke Yoruba nke ha ji wee rụọ ụlọ ụka. O wee gaa n'iru sị na ịga ruo n'ime obodo dị iche iche ebe ndị Igbo ahụ bụ ndị tụtara ego ahụ si wee pụta na obodo ha enweghị ụzọ, na ha enweghị ọkụ, na ha enweghị mmiri, ha enweghị ụlọ akwụkwọ nke ha ji enwe ụlọ ọgwụ. Mana ihe kacha ụdị ndị ahụ mkpa bụ ịlụso Maazị Ezeaku ọgụ ma bụrụkwa ego ha na-aga enye pastọ ndị Yoruba ha were ya wee na-aba ọgaranya. Ya bụ onye ụkọchukwu demon crusher wee gakwa n'iru wee kwuo na ya anọghị n'obodo Naijiria ugbu a, mana ụbọchị ọbụla ya batara obodo Naijiria na ya ga-agarịrị ụka n'ebe ahụ Maazị Ezeaku Ejiofọ na-eme ọgbakọ omenala bụ ụzọ eziokwu, n'ihi na ya kwadoro ọrụ Maazị Ezeaku ma kwadosie ya ike. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nwanne anyị nwoke a bụ onye ụkọchukwu onye kọwara onwe ya dịka demon crusher. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. I will be coming back to Nigeria. I don't know yet, but anytime I come back to Nigeria, Ngagana Gospel of Truth, I will worship with them. Share this message to go viral. I will worship with Mathias. I am the demon crusher. Of course, you know my face is not friendly. Tongungwa eri nage miage cho tinyage pipe miage cho. My face is not friendly to you because again eri nage again demon crusher zukwenike again zukwenike. I will tell you why. Ndi Igbo gara n'ala Yoruba were 27 billion 27 or 28 billion roof for nwoke Yoruba church ya ogene onye ka na-ekwu ya redeem ndị Igbo were 20 something billion roof oro ya church ya, but ndị Igbo roofuru church ahụ. Ịga their village ha enwede ụzọ, ịga their village mmiri adịghị ya, ịga their village no electricity, ịga their village hospital adịghị ya, ịga their village school adịghị ya. There is no infrastructure in their village, mana ha were ego ahụ ga-akwụọ tithe. That is why that man has been crying. The only righteous man in the whole Nigeria, trumpet to go pure. The first person Chineke ga-akpọrọ bụ onye Mathias Ezeaku. Mathias Ezeaku, listen to me. They have been criticizing you, but I am here to give you all the necessary support from church. All the necessary support you need from church. I am here. Church are not bad. Only Naka church are bad. Please, I want to correct this impression. Only the church is Zosi Kamatias Neberakwa.
unu na-aga akwụ tight. Hey, erigo ndị a. Hey, Mathias na-ebe, and I crucify Mathias. In fact, I will be coming back to Nigeria. I don't know yet, but anytime I come back to Nigeria, Ngagana Gospel of Truth, I will worship with them. Share this message to go viral. I will worship with Mathias, with my Bible, the Gospel of Truth. I will worship live and direct my Facebook live. I will worship with Mathias. Now that church here, Ogene. Mathias, onye Chukwu tere mmanụ. Mathias Ezeaku, onye Chukwu tere mmanụ. Mathias, iche n'iso naanị gị, Chukwu nyere gị ndị mmụọ ozi. Ebezina akwa maka Chukwu nyere gị ndị mmụọ ozi. You are not alone, Chukwu nyere gị ndị mmụọ ozi. Mathias Ezeaku, iche n'iso naanị gị mba, iche n'iso naanị gị, Chukwu nyere gị ndị mmụọ ozi. Ebezina akwa maka Chukwu nyere gị ndị mmụọ ozi. Stop panicking, Chukwu nyere gị ndị mmụọ ozi. Gospel of Truth, Chukwu nyere gị ndị mmụọ ozi. The angel of Gospel of Truth will follow you in the name of Jesus. Whatsoever you lay your hand, the angel that governs the Gospel of Truth, Ogene, Demon Crush Ogene, I'm prophesying to you in the name of I am that I am, in the name of Ancient of Days, in the name of Chukwuka, the God of Angel of Truth, the Gospel of Truth, will follow you in the name of Jesus. It will open the way for you where there is no way. In the name of Jesus, that land, the angel of that land will favor you in the name of Jesus. Ogene. Are you God? Mathias Ezeaku. Unu name church. Onye gwara gị no church with the right religion. Jesus Christ agara church. David agara church. Moses agara church. Abraham agara church. Elijah, Elisha, Isaiah, Ezekiel agara church. Jesus Christ no. But we believe in Jesus. I believe in Jesus. He is the way, the truth, and life. But don't use church to scam people. That is my alliance with you. But we will not agree. I am going to support Mathias Ezeaku 100% on the matter. That man has been helping people a lot. He will get them madaka. Giga quarter to not 20-something billion. Okay, funny. Then I'm talking again. Say, hey, I need a car now. If I call you and I say Makega Yoruba, you can't give your brother a car. I need phone now. You can't give me phone. But you got Yoruba. Look at you. Support Mathias. Natality Foundation. Yage Semba. Hey, daddy. Shame to you. Ogene. You will never be a victim to all these people using church to scam you. In Jesus' name, I pray. Amen. Ọkụikirichala ya bụ ihe onyonyo. Gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m, ịmara nlecha esi eme ya, deere ebumnuche gị otu isi ahụ ya bụ ihe nke ikiri ugbu a na ngalaba okwu ka ịmara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na-abata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị. Asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu. Gwe na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button. Ya maara gị mma onye nke m. Udo dịrị unu.